Igbo mma mmakwanụ. Ana m ekene nwoke na ekene nwaanyị. Ana m asị na unu ga-adị ka nka. Unu ga-amụ ọmụmụ baa ụba. Ife ga-adịrị ụmụ Igbo na mma. Nya gazie nọ. Afa m bụ Ifeoma Esione dịka unu ma aka na-esi ite n'Usekwu Igbo. N'ụbọchị taa, anyị ga-ewetara unu nri si Enugu steeti wee bịa. Fa kpọrọ ya Otipiri, ụfọdụ kpọkwara ya Otupio. Anyị ga-ebugodo ụzọ gosi unu ma kọwapụtakwala unu ngwa nri anyị ga-eji wee kwadoro unu Otipiri dịka omenala Usekwu Igbo si wee dị. Unu ejekwa n'ebe ọbụla, anyị na-anaghachite. Nke mbụ bụ agwa anụnwa ife akpọrọ ya bụ ọralụdi. Ọralụdi ewee si ikwekwana ka nwaanyị ọzọ si elie di gị. Amarọkwa m mana ife kwuru ọ mara atọ, ọ na-atọ pioko na ikwe ka nwaanyị ọzọ si elie di gị lielie nwaanyị ọzọ, o nwekwara ike ịralụ di gị. Afọ ya bụ ọralụdi. Nke ọzọ bụ ọka. Ị na-anya efu ka anyị si wee kwụ ya, ị ga-ebu ụzọ baa ya mmiri tupu ije kwọọ. Na-ekwu ya ọka akwọrọ akwọ, ada akwọdị ya akwọde, ị ga-akwọ ya gara gara. Na-anya efu na akwọdero nke akwọde na ya ọka. Nke a bụ nchụanwụ. Nke a bụ akwụkwọ unere anyị ga-eji wee kie. Ọ bụrụ na ime obodo, otu esi esibu ya na mbụ bụ ịbịa sinye ya n'ọkụ. Ọ chọba ige, iweluzie nkata wee kpuchie enu ya, wee weluzie ọka akwọrọ akwọ ọnụnwa ghaa n'elu nkata ahụ. Uzu ọkụ si n'ife a isinyelụ bịazie o wee ghee ọka. Ife ọ na-akọwa wee bụrụ na achọrọ ka mmiri metụ ọka. Ọkwanụ nyanwa nkata adịrọ, anyị wee chọọ ka anyị were akwụkwọ unere wee kee ya. Anyị ama nkwe ka mmiri bịa ime. Lekwu ya ebe a, akwụkwọ unere eburugo m ụzọ ṅaa ya n'ọkụ, o wee menwụtụ amịnwụ ka o wee kwe ndọwa, ka ọ hapụ ịdọwa ma na-ekie. Nke ọzọ wee bụrụzie inine, akwụkwọ inine anyị ga-eji wee gwọ ya. Nke a wee bụrụ mmanụ nri, mmanụ Igbo, maka na Otipiri na-eri mmanụ. Lekwu ya ebe a, mmanụ. Nke a wee bụrụzie ụkpaka. Nke a bụ yabasị. Nke a bụ ose ndụ. Ị nwekwara ike jiri ose ọkpọọ, mana ose ndụ bụ kpoo. Ose ndụ bụ ọkacha mma na Otipiri. Nke a bụ nnu. Nke a bụrụzie ogiri bekee ma ị chọọ. Ndị a bụ ngwa nri anyị ga-eji wee kwadoro unu Otipiri ma ọ bụ Otupio dịka ndị Enugu steeti si esi ya. Ka anyị bịakwa. Nke mbụ bụ iburugodo ụzọ sinye agwa a akpọrọ ọralụdi, mana ife menụ bụ na ebugo m ụzọ sie ya esi ka ọ ghara igbu anyị oge, maka na ana m echezi ka o ghee ka eribe. Ebugo m ụzọ sie ya bụ na nke nsiri esi ebe a. Esigo m nke esi na ya. Ya na ife anyị ga-emezi kịta bụ nke a ka anyị ga-esi na ya. Ọka akwọrọ akwọ anyị ga-agwọkọta ya ọnụ, tinye nnu, tinyetụ obere mmanụ, obere nwapọm mmanụ, wee gwọkọta ya kezie ka anyị gwọọ ya. Nye nnu,
Digo mma anyị ga-ekebezi ya. Ka m sinye mmiri ọkụ ka ọ ga-abụ na-ekezi na-atụnye ozugbo ozugbo ọ na-eghe eghe. Cheta na mmiri ama mbe ya o. Eme ka mmiri hapụ ebe ime ncha ncha. Ya ama mbe ya ime ma ncha ma ncha. Ka anyị kpuchie ya otu anyị si kpuchie kịta ka anyị cheluzie ka ọ na-eghe. Anyị pụtazie anyị akpachasịba akwụkwọ nri ka anyị buru ụzọ kpachaa inine. Kpachasị anyị akpacha nchụanwụ. Ka anyị kpachakwuzie nchụanwụ. Anyị ga-ejezi saa akwụkwọ nri. Ọ ga-amasị m ka tupu anyị eje saa akwụkwọ nri a ka m tinyekwagodu mmiri n'ọralụ dị nke nsigoro esi ka ọ wee dịkwa ọkụ ka ọ ga-aba na-afọpụ nke a na-apụ ọkụ nke a na-apụ ọkụ wee jekọta ọnụ. Anyị jezie saa akwụkwọ nri. Ka anyị sakwuzie yabasị na ose ndụ.
Ka anyị nenekene n'ime ife oghego. Dịka ofere obere ka tinyekwuo ya obere mmiri. Mana ọka kpọrọ akpọ na-aṅụ mmiri. Ka anyị nọ na-echie ka anyị bee akwụkwọ nri. Ebuze ebe nchụanwụ. Nchụanwụ ga-enye ụdị ikpo ahụ o ji wee bụrụzie otipiri. Digo. Digo kwanu mma, digo ka ya ade. Ka anyị bekwuo yabasị. Mgbanyụ ọkụ na ọlalụdị anyị. O sorokwara lalụdị nke m o. Mgbanyụ ọkụ na ya. Anyị ga-esuzi ose. Ngwa anyị sụchara ose maka eji m n'aka na ngwa anyị na-esucha ose na ife eghego. Anyị ejebezie nke bụ egwu nni. Ka anyị sie ose. Digo mma. Eji m n'aka na ife eghego ka anyị nene ya. Okwego kpoo. Mgbanyụ ọkụ. Ka ga-ezulu m. Ewetezie ite a ga-eji sie. Anyị ga-echekọ ọkpọ mmiri. Anyị wee tinye mmanụ.
dịka m gwara gị na otipiri na-eri mmanụ. Ọ na-eri mmanụ, ọ mmanụ so wee bụrụ ụtọ ya. Awụnye m yabasị. Ka yabasị nọ na mmanụ, ka anyị mewasịa ọka. Daghachikwazie na yabasị, ntinye ụkpaka, mụchanye ose, nkunye ọka anyị. Tinye nnu. Tinye ogiri bekee otu mkpụrụ ka m ji. Kụnyezie ọra rudi. Tinyezie nchụanwụ ka akwụ soro ibi gbaba mmanụ ozugbo na-egburu oge, na-atụfughị mgbe. Mgbanyụnata ọkụ ka agbanigo. Kema ngwa nni wee jezuo ni arụ. Ngwa nni jezuru ya arụ biko. Ai! Oh ya. Dịkwana ka a ga-enene nnu ka mama a ga-etinyekwu ya nnu. Etikwa nnu. Na manụkwa ụtọ ụkpaka m ebe a o. Ụkpaka.
ma ụdị nni a erifekwana ya oke afọ. Erifekwana oke afọ. Ị na-eri iri ife ebe mmiri ga-aba maka na ọ na-abịakwa mgbe ị ga na-atari ya mmiri ọ na-eko. Erifekwana otipio oke afọ gị maka ijiri ụtọ ya irife oke afọ. Mgbe ọ nabaziri gị mmiri gị mazikwa. Ndị be anyị ọ dịgokwa ka ọ ya adị. Ị na-anya ịfụ na m akwụkwọ nri m ka na-achakwa ndụ ndụ. Na achọrọ m ka emegide akwụkwọ nri ya hapụ ịcha ndụ ndụ. Chabazie nke kpọrọ nkụ mba. Ọ dịgo mma. Hey! O ya ọ dị ka nge nnekwa nnu ọzọ. Ka m kpuchie kwaga ite bezie kupụtezie ya emebezie ya ife kwesịrị ime ya. Gbanyụọ ọkụ. Hey! Olugo na ụdị oge a na-ada amasịba m o. Otu pio. Ọ na-atọkwa pio. Ife akpọrọ afa. Ọ dị ka afịa. Ọ dịgokwanụ ka ọ ga-adị o. Igbo ndị ọma, nekwa na ebe a Otipiri ma ọ bụ Otupio. O si Enugu steeti. Nekwa ya. Asị m na eriri m nni a wee kwelu. Ngwa nriri ya mkpọ enyi nwa anyị si ya biko bịa gwa m otu esi esi nni a. O wee kọwalụ m. Nsị mba na nke a kwesịrị iji usekwu. Nekwa na ya ebe a Otipiri nke anyị si Enugu steeti wee wetala unu. Anyị ji ọka akwọrọ akwọ ya na agwa na-akpọ ọrarudi. Afọ agwa nke atọ gbuena m ọrarudi. Ife anyị ji wee sie wee tinye ụkpaka weluzie akwụkwọ nri wee chọọ ya mma. Lekwa ya ebe a Otipiri. Asị m na ọ bụrụ na nke nsiri taa dị gị mma na ọ ga-amasịkwa m ka ị nọnyere m oge a n'izu ọzọ. Ma zitere anyị ozi n'ihi na anyị chọrọ ịnụ ụsa gị n'akara Facebook anyị nke bụ www.facebook.com/Usekwu Igbo. Ma sonyere anyị n'akara Instagram anyị nke bụ @Usekwu Igbo. Aka m bụkwa aka na-esi ite na Usekwu Igbo. Odoziakụ Ifeoma Esione. Ka o mesịa aka ka m ga-ejiri